Good afternoon, good morning, good evening, depending on the location you're listening from. This is Love Ada Family TV. Ndoba anya ulu abokwara. Nchike ulu mmere. Ihe ji obi ata awụghị ihe ọjọọ. Asị ọ ga-adị nnọọ very brief. Aka na-ekwukwe maka alụmụ nwaanyị n'ala Igbo. Maka na ụfọdụ ụmụ nwaanyị anyị ndụ nna anyị ma ndụ nna anyị na-echele ịlụ ji iwu a kind of my business ma prosperity ihe niile lelu ha ji ọbịa mụ wolashi ọwụle ya alụtarị m okwu laalụ ihe m ekwu ụta dolu shepele ka our girl children laalụ ji without ha wee practicalize ihe ha mụrụ la be ha. Ihe aha amụrụ ọwụrụla mbọ mụrụ ịkwa akwa ya bido kwawa akwa ahụ ọwụrụla mbọ arụ nọọsụ were ike ọgụcha emele nwata lọrọ la university ọ ka gụọ 100 level ahafụ ya ọga ji maka na ihe nji ekwe ewula o megbuo nnukwute ihe ọ na-eme ụfọdụ mbọ gaa ji ọ gaghị ezigbo ji gaa ajọ ji ike ịpọnish ụfọdụ enyeghị ya nri ihe ọ na-eme aghọm ọ na-eme anyị karịkara mana ọla uche anyị adụghị mana na eji m opportunity laghachi ndụ nne uche gị dị ngwala ị ga-alụ ka m esi wee kọwaa ya na the next video. Ọ bụrụ ile eso m biko la like la comment ajụjụ m chọkwara ịjụ onwe ihe ọjọọ mma gbagwojuwa anyị ịghọta ha biko ajụjụ jụọ ya na comment section. Biko ọdụmma ka ụmụ nwaanyị anyị gara ile eme ihe laalụ ji ka njoji ụlọ dịka zaa m ajụjụ a ngwala ka ọdụ.